Igbo bụ Igbo, ekene m unu. Ofu nwoke sị ka m jụọ ajụjụ a ka a mara ihe ndị mmadụ ga-agwa ya. O wee sị, ọ bụrụ na nwaanyị ṅụọ mmanya ma ọ nwoke ṅụọ mmanya wee see ibọngị with onye abụrọ nwunye ya maọbụ onye abụrọ di ya, ị kwesị ịgbaghara ya maka na ọ ṅụrụ mmanya na-anya mmanya na o jiri anya ya. Like, ị kwesị ịgbaghalụ nwaanyị selu ibọngị with anya mmanya maka na ọ ṅụrụ mmanya na o jiri anya ya wee see. Ịghọta na ka cheating ọ bụ cheating, it doesn't matter ma ị ṅụrụ mmanya ma ị ṅụghị mmanya. Ọ bụrụ gị, ị ga-agbaghalụ maka na ọ ṅụrụ mmanya, ka ị ga-asị mba, na onye cheatiri echitigo regardless? Ee, gwa anyị filo na comment section, maka na ọ ga-enyelu this man aka iji ma ife ọ ga-eme, ma nyekwazịalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị, daalụnụ. Ka ọ dị n'ụbọchị ọzọ.